egwu kanga uju arụsị ọnụ m gburu ụkara ọbịa na-agwụ ana dịka nwere lochi ungyo niama ebe ọrụ niama nwamọ niamo ụkara ọbịa na-agwụ ma mbịlịba ego niama unga bebege niama abanyo niama ennọta nata mmịatọ mmezo niama gịrịgịrị gbọ nyama ndiko ngwa ma dansa n'egwu ndiko nọche m ungyo niama na tọba bọọlụ ego nyama nwamu nya ibida mama ọma mbara ọtọ m onye m mụ na gị na-abụ soja obodo nna gị ọbụla ikwu nne m anyị ga-eme iji mma otigbo ebe mbere nwee tili ga-egwu nyama dịka ọ na-eru meru nnọcha mgbịrịgba ahụrụ ọgwụ ma dansa n'egwu nyama abanye na ebe ya ama na ya ta nwaanyị lagboro yiri otu etola afọ tọmọnya ma ọ bụ ile ọ bụrụ ọnwa niile ede uchi anyị legi ọka na-abụ ọma ego abụ nwa m onye ma ụzụzụ si anọ ja n'ebe n'ebe jebila obi ụka nwa m otu ụka dibịa mana jiri igbo nwa ma mbụlike nna ahụ ya mụ ọkada obili na-agwụ mmiri obili nsụgbọ ọrụ ụlọ ede uche ọ bụ arụsị ọsụgbọ ọrụ ụlọ ọrịọrịọ nsụgbọ arụsị ilisi azụ atọ n'ọgwụ ọkada obili na-agwụ anọ dịka onwe lochi ọrịọrịọ nsụgbọ ọrụ ụlọ ọ na-agba akwa fim ọ bụ na ịmụ arụ ajụ na ajụjụ ụkara ọbụla na-agwọ ebe mbụrụ ọka ndị eti egwu echere m mgbe mbi nsụgbọ ọrụ ụlọ anwụ ọrịa ọrịa na ọ gbagidere mmadụ gbagbuo na ọbụla ya nwụrụ anwụ na-amụ na-abụ mbụrụ ọkada na-abụ ọkada na ụgbọrọrọ ọchụ ka dibịa ka obile ọ bụrụ nwa niile ụtọmọ ọchụ ka dibịa na-ata nwa nsụgbọ ọrụ ụlọ iwu ọgwụ ma dansa n'egwu egwu ọchị nyere m n'aka gbanwere gba arụsị ọkara ọbụla na-agwọ ọchụ ka nwa ma nwa nsụgbọ ọrụ ụlọ kedụze ụkara ọbụla na-agwọ ọchụ ka dibịa ka kpọrọ m ọlị ego na ụkọ ego ka ọgbarịa ọ na-abịa uchi agwụ ego anyị na-emere obodo mmanwụ agwụ na-ata nwa nsụgbọ ọrụ ụlọ ọmalenu dugbo onye na-eche eche ede uchi ọkara ọbụla na-agwọ ebe chidere n'ụwa nwa udechego ọ bụrụ na ị na-amara n'aka onye mmalụ echi lee fonu egwelu m n'aka fonu oji gwe m